Young boy, baby. Yes, sir. You pay here, Nishi. Nobody will ever back up on social media and in them garden room get interview. Yes, sir. The way for Nana like a lazo. For Hegremi, where he Otele Ndi Mma from Lile J Kabogo for that. Begesi Bokona. Abigomo. Hello, Yakurogo Hotel Legrana Hotel Ganno. I know from the hotel. In on a hotel. Hey, you walk on one and I can keep low cut. Mama, hit it, uncle. I will put that Bluetooth so that you can make an interview of Moya. Oh, no, my this thing, earphone man will fault. So I'm going to pay an Aunti. Oh, yeah, I quit money. How will I make a gabani who have what do? Ngadi room was interview. Gani. Me pecha window ni na ho no dia kam na ho so make interview. Aho am golf ma. The way phone na la ge lara maso. Hey, oh, I want me this girl. Hey, oh, Chemia no. Oh, Chilemia. And I hope one. Anyway. Chileke bakwago kebranga biasga meweliwe. Bichige maranga. Ma si chige maranga. Eh? Mparaga ha. Mparaga hono na yepugo zonwo. Ya de kam the wicked. Nkubi okuna sara yepugo zonwo ya de kam the wicked. Come on, go back. Take all the no. You can then supply akwukwo pu. Branga bia abugara mara. Anyway. Them you chileka bagoko. Turn answer. Look at. Bro, Otele Ndi kushigero ma ashe kindergarten here na school. How teacher ndi ana kushi A is for apple, B is for ball. We paka dia. Bro, Otele Ndi Aunti C is for cup. Ya were phone oge nwa bingo. No rebem get hung of mana. Get back window him a prayer na gadia. Go to that window him a pray. Give back at the window mana hung of ma. No not dia. Chileka bagoko. Branga shara mara na screen. We for na tini hugi. One year bad. I'm on Anambra State. Ebe na Anambra. Idemiri South, Ojoto. Hey,
Eish, wepaka na ntigi. Wepaka na ntigi. This woman, I'm not mammy widow. Bragala, she kwati hunde widow bianga bianerem. When I found the chili who you chile kabagoko. Look at the hair filter, Meggy. Oh, yeah, what put that filter? What put that filter, chile kabagoko? What put that filter? Na mammy woo okay. What put that filter? What put that filter? Say what pia? Eh, has you get filter game with Yadeke? Tige phone and who get your phone and who. About Hagoko. The one got in a man, Yadeka man talking. But I found out with any who get chile kabagoko, bingo. Look at. It's in the Hunde Rakara. Gadin a mano. On your leave oil, Lengo Maralano. Is it 1 year back? I'm on Anambra State. Eben Anambra. Eden New South. Ojoto. Eben Ojoto. Akabo. Eben Akabo. Akabo Bambam. Now here's again. What you get about? What you got? The shiny me the wire of my pingo. When you're ready. Vuta papa, the good papa, a padre to tangling, branga pia by a fine girl. TikTok and Yelongaka, Ebe la fiota, Ebe la fiota, Kahari Hotel. It's a costa bunde police and not on account, another tissue, not Ncha. When you're ready. Yeah, me panya he blush anya again. Edi me manya again. Edi me manya again man ni wonyo hiamo. Ebe na efu aba edi mu gro nyanya. Amoke branke edi mu granya. Mba, ewe niwe. Iso mu wan ndere ga okreka na Togo. Branke edi mu granya. Okreka kanele o. Eh? Okreka kanele. Don't joke with me, come on, just where open up, what attacking him in there, my pink comunam. Dimukanya again, here, may put Togi here. Maybe should I watch him? It's Mocha. Get a can out. Okreka. Okay, I get a key there. Apo mo why? Nigga na godendo. Nnem den, nna madozi. Ndo na gini buru na yo. Oh, as them. Okay, kai buru ya ka wo tipa ka wo obere moto. Nnukwu moto. Lord. Esa wo nnukwu moto. Ya buru nna yo. Yeah. Chai. Mo ya ga na agare kwa o. Donna. Family on accident na eme n'ụlọ ha. Mo mpe ya ga na agare. Biko eweliwe ma ajụọ gị mmadụ kemgbe ahụ mpaghị nwụrụ mmadụ enwela otu o si lụgharịa di ma onwe side boyfriend. Mba, ọnụbeghị. Afụbekwanụ m boyfriend. Enwere onye ara agbaga na family mpaghị ma mmadụ? Mba. Iji aga dibịa? Mba, mana mpa m dibịa. Ese? Mpa m bụ dibịa. Ọ dibịa? Yes. Onye take over? My senior brother. Ọ dị ndụ? Yes. Ọ dị ndụ. Kemgbe ị bịara here, akwa m ji waya mana gị na-eme ntabi akwa ya? Ọsọ ụka elu hụ dị lụọ nna. Alright. Ka ọbụla m mere ka ego aghọtaghịla m.
Emola nwa. Nwa gene ka emu. Nwa. Retired but not tired, single mother. Onye tọwara gị ime nwa ahụ elebe ọnụ. Ọ n'obodo Igbo. Ka ihe mere n'ụlọ gị? Ọ dabaghị ọrụ mụ na ya. Nwa ahụ ị mụrụ ọ dị afọ ole? Ọ dị 5 years old. Mmiri ara ọka na-agba gị n'ara? Mba. Kedu agwa ọjọọ eme ị nwere na-adịghị mma ịma nwoke bata na ndụ ka ọ ga-achọpụta ana ọ chọpụta ịchọ ka o sere gị na ya ka idebe mbụ kwuo ya n'ihu akwụkwọ ka ọ dịrị awe? Iwe ọkụ. Iwe ahụ ka ihe ị na-eme ị na-agbakasị nwoke ọnụ ka ị na-awụ ịnọrọ nwoke na-ekwu gị na-ekwu ọ na-ekwu gị na-ekwu? M na-akwụchi nkịtị, m na-agbachi nkịtị. Ị nwere mmụọ akpịrị? Mba. Ị meela nwaanyị na nwaanyị mbụ kemgbe ị pụtara ụwa? Mba. Ihe ụmụ nwaanyị na-eji awụ n'otele ị nwere ya? Mba. Ị lụọla ọgụ maka nwoke n'okporo ụzọ mbụ? Mba. Mba. Ọgbanje ọ dị gị? Mba. Enwere mgbe ị nọ n'ime abalị taa gị na-eme ka agwọ n'elu bed na-eme ka agwọ n'elu bed emele gị mbụ? Mba. Mebe ka agwọ mbụ? Ị nọrọ n'otu a gị na nwoke anọ ya ata gị anya black afọ anya white ha na-egha? Mba. Etile gị amụ n'ike mbụ gị tie chai? Mba. Ebe a na-akpọ lumpo ike nga eyiri lumpo mpatanta ọ gbawala? Mba. What of breadwinner? Ka akpọga breadwinner ka ịhụ ọ dafula ọ na-anọ n'ike nwa? Ọ dị ya? Na-elekwana ihe iji anyụ ahụ hie? Ọ gụwa na anyụ. Onye nyụrụ ahụ? Mụ aka bịa nga asị m nyụrụ ahụ? Ọ bụ aka bịa nga asị m nyụrụ ahụ nga ama na m nyụrụ ahụ? Ọ gụ na-eme datin. Ele ma m nyụrụ ahụ? Ele ihe iji nye ahụ ya gị sọ mụ na nya? Anọ m sound ya. Ọ ga-enyo ya. Ok, ị bịara disgrace m. Ị nọ achọghị adị bụ disgrace m. Mba, ana m disgrace mana ọ ga-enyo gị ahụ. Ele gba m dasị m nyụrụ ahụ ajụghị gị ele ihe iji nyụọ ahụ nga? Ya. Ọhịa agbaji gha gị n'ihu ọnyụ ahụ. Ị bịara nga anyụgara m ahụ ọwa aka iji achụgha di nwa bingo nwụrụ anwụ. N'otu isi akwụ isi mango bịa nga isi shawa shọpụ bịa nga bịa agbaga m sọ mụ anyụrụ ahụ. Mmanụ niile nọ n'ụwa eji gha akara lekwe ka ọ bịara n'ihu gị bese agakwala ụlọ ọgwụ gaa cheke ma ị nwere kolesterọl. Asịrị damio 4 years. Alabeghị m ọchị. 4 years. nwa bingo 4 years. ọnyụ ahụ single mother ọnyụ ahụ iji agha onwe gị aka? Mba. Enwere mgbe ị sere otele gị picture sendera nwoke na WhatsApp? Mba. Enwere mgbe otele gị na ụta ya lekpere gị ọkụ gị were fan tii n'etiti ụkwụ gị bụ ọhịa ụkwụ gị fan na-eku gị n'ike? Mba. Chenkova otele gị ọwụọla? Everything kadative. Ma mgbe ugbu e mụrụ nwa kadative? Ọ ka dị ezigbo active. Mkpụrụ ara gị onwere nke dafụlanụ?
Mba, ọ dị ya. Ha abụọ. Ọ dị ọfụma. Kpọrọ ara nga ka ọ nọ n'ihu ebe ka ọ wee ebe akụkụ ebe. Ọ nọkwa n'akụkụ, ọ nọ n'ihu. Ụmụ nwoke ole tarala gị? Sọsọ ịbụọ. Mmadụ abụọ tara gị aha ha? Ugochukwu na Frank. Gịnị ka Ugochukwu ọrụ ha? Ugochukwu anọkwa ebe a. Amaghị m ihe ọ na-arụ na. Mgbe ha taga gị nyụwa? Ị na-anyụ ka ihe ị na-ekwu? Ebe o. Ha? Ebe o. Ị na-eti ebe o. Ma ị ga-enyo? Ha na-ata gị from azụ ka front? Front and back. Ga na-eti ebe o. Spell Ara Eme ebe o ahụ abel. Abụkwa m onye Igbo. Ama m side that spell. Iwe onye ebe? Azụ n'obodo anyị beto n'ala Igbo mana ọ dịchaghọ. Iwe onye ebe gesi itinye ebe wee ebe o. Msike spell gesi iwe onye Igbo. Ele iwe onye ebe? Abụ m onye Igbo. Delele nke wee ebe ma ihe spell. Ama m ya spell. Ajọs otu ebe a na-etinye na movie. So the same gbazie m ọnụ. Mgbe ọbụla a na-emezi na-etizi ebe o. Ebe o. Genotype gị? Blood group gị? O positive. What phone number gị? 081 08166. Watch Italia. My name is Wicked. Come on, subscribe for that place. So can subscribe or check subscribe or like share and watch it get back just know what you have to share the game for what? Subscribe for this place. Sis gene 60 and 081 66 96 0848.